Akwụkwọ mbụ nke Samuel, isi nke 30. O ruo mgbe Devid na ndị ikom ya bịaruru Ziklag n'ụbọchị nke 3, na ndị Amalek amadewo na Negeb, madekwa na Ziklag, ha etigbuwokwa Ziklag, sure ya n'ọkụ, dọtakwa ndị inyom na ndị niile nọ na ya n'agha, site n'onye nta wee ruo onye ukwu. Ha emeghị ka onye ọbụla nwụọ, kama ha dupụrụ ha jee ije ha. Devid na ndị ikom ya wee baa n'obodo, ma lee, esurewo ya n'ọkụ. A dọtawokwa ndị inyom ha na ụmụ ha ndị ikom na ụmụ ha ndị inyom n'agha. Devid na ndị ya na ha nọ wee welie olu ha kwaa akwa ruo mgbe ike na-adịghị ha n'ahụ ọzọ ịkwa akwa. A dọtakwara ndị inyom abụọ nke Devid n'agha, bụ Ahinoam nwaanyị Jezril na Abigail nwunye Nebal onye Kamel. Devid wee nọọ na mkpa nke ukwuu, n'ihi na ndị ya sịrị ka ha were nkume tụgbuo ya. N'ihi na mkpụrụ obi ndị ya niile dị ilu, nwoke ọbụla n'ihi ụmụ ya ndị ikom na n'ihi ụmụ ya ndị inyom. Ma Devid mere onwe ya ka ọ dị ike n'ime Jehova bụ Chineke ya. Devid wee sị Abiata bụ onye nchụaja, bụ nwa Ahimelek, biko chịtara m efọd nso. Abiata wee chịta efọd ahụ nso n'ebe Devid nọ. Devid wee jee Jehova sị, ọ bụrụ na achọ m ụsụ a ndị na-apụnara mmadụ ihe n'azụ, m ga-eru ha ahụ? Ọ sị, achọọ, n'ihi na ị ghaghị iru ha ahụ, ị ghaghịkwa ịnapụta ha ihe niile. Devid wee jee, ya onwe ya na nnụ ndị ikom na ọgụ 10 ndị soro ya, ọ bịaruo mmiri iyi Besua, ma ndị a na-ahapụ n'azụ guzoro n'ebe ahụ. Ma Devid na-achụ, ya onwe ya na nnụ ndị ikom, ma ọgụ ndị ikom 10 guzoro n'azụ. Ndị ike gwụrụ nke ukwuu na ha apụghị ịgabiga mmiri iyi Besua. Ha wee hụta onye Ijipt n'ọhịa, kuru ya jekwuru Devid, nye ya achịcha orie. Ha wee mee ka ọ ṅụọ mmiri. Ha wee nye ya iberibe mbadamba fig na ụyọkọ abụọ nke mkpụrụ vaịn amịrị amị. O wee rie. Mmụọ ya wee laghachikwute ya, n'ihi na o righị nri, ọ ṅụghịkwa mmiri ụbọchị 3 ehihie na abalị. Devid wee sị ya, onye nwe gị, olee ebe i si bịakwa? Ọ sị, nwa okorobịa Ijipt ka m bụ, m bụrụkwa otu nwoke bụ onye Amalek ohu. Onye nwe m wee hapụ m, n'ihi na ha adịghị m ike ụbọchị 3 gara aga. Anyị onwe anyị madere na Negeb nke ndị Keret, madekwa n'ala nke Juda nwere, madekwa na Negeb nke Keleb. Anyị wee sure Ziklag n'ọkụ. Devid wee sị ya, ị ga-eme ka m rịdakwuru ụsụ ahụ ndị na-apụnara mmadụ ihe? Ọ sị, were Chineke ṅụọrọ m iyi na ị gaghị eme ka m nwụọ, na ị gaghị emechibidokwa m n'aka onye nwe m. M ga-emekwa ka ị rịdakwuru ụsụ ahụ ndị na-apụnara mmadụ ihe. O wee mee ka ọ rịda, ma lee, ha agbasawo n'ihu ala ahụ niile, na-eri ihe, na-aṅụkwa ihe ọṅụṅụ, na-emekwa emume, n'ihi ihe nkwata ukwu niile nke ha kwatara n'ala ndị Filistia nọ n'ala Juda. Devid wee tigbuo ha site n'uhuruchi wee ruo anyasị echi ya. Ọ dịghịkwa otu nwoke n'ime ha wepụgoro onwe ya, ma ọ bụ nnu ụmụ okorobịa ndị nọkwasịrị na Kamel ha wee gbalaga. Devid wee napụta ihe niile Amalek chere. Devid napụtakwara ndị inyom ya abụọ. Ọ dịghịkwa ihe fọdụrụ ha iweghachi, ma ihe nta ma ihe ukwu, ma ụmụ ndị ikom ma ụmụ ndị inyom, ma ihe nkwata ma ihe ọbụla ha nwere n'onwe ha. Devid weghachiri ihe niile. Devid wee chịrị igwe ewu na atụrụ niile na igwe ehi. Ha dupụrụ ha n'ihu anụ ụlọ ndị a, sị, nke a bụ ihe nkwata Devid. Devid wee bịakwute ọgụ ndị ikom 10 ahụ ndị ike gwụrụ nke ukwuu, na ha apụghị ijeso Devid n'azụ, ndị ha mekwara ka ha nọdụ n'akụkụ mmiri Besua. Ha wee pụta izute Devid na izute ndị ya na ha nọ. Devid wee bịaruo ndị ahụ nso, jụọ ha ajụjụ banyere udo ha. Ndị ikom ọjọọ niile na ndị jọgburu onwe ha n'etiti ndị soro Devid wee jee wee zaa sị, n'ihi na ha esoghị anyị jee, anyị agaghị enyekwa ha ihe ọbụla n'ime ihe nkwata nke anyị napụtara, ma ọ bụghị inye nwoke ọbụla nwunye ya na ụmụ ya ka ha wee duru ha laa. Devid wee sị, ụmụnne m, ihe Jehova nyere anyị bụ onye debere anyị, nyekwa n'aka anyị ụsụ ahụ ndị na-apụnara mmadụ ihe, ndị bịara imegide anyị. Unu agaghị ewere ihe ahụ mee otu a. Onye ga-egekwa unu ntị n'okwu a? N'ihi na dịka oke nke onye na-arịda n'agha si dị, otu a ka oke nke onye na-anọdụ n'akụkụ ihe anyị dị. Ha ga-ekekọ ha n'otu. O ruo site n'ụbọchị ahụ wee gaa n'ihu, na o doro ya ịbụ ụkpụrụ na ịbụ ikpe n'Izrel ruo taa. Devid wee bịaruo Ziklag, zigara ndị okenye Juda bụ ndị enyi ya ụfọdụ n'ime ihe nkwata, sị, lee ihe ngọzi unu ga-enwe sitere n'ihe nketa nke ndị iro Jehova.
o zigara ndị nọ na Betel, zigakwara ndị nọ na Ramot nke Negeb, zigakwara ndị nọ na Jatia, zigakwara ndị nọ na Aroa, zigakwara ndị nọ na Sifmot, zigakwara ndị nọ na Eshtemoa, zigakwara ndị nọ na Raka, zigakwara ndị nọ n'obodo niile nke ndị Jerahmeel, zigakwara ndị nọ n'obodo niile nke ndị Kenite, zigakwara ndị nọ na Homa, zigakwara ndị nọ na Kohashan, zigakwara ndị nọ Atak, zigakwara ndị nọ na Hebron, zigakwa n'ebe niile ebe Devid onwe ya na ndị ikom ya na-ejegharị.